Igbo ekene m unu. Eji m n'aka unu na simma. Ana m anabata unu tata na agba nke 11 in our series of learning. Ndabụ tata bisisi sonye anyị daalụnụ. Ndemedeme. Ndị chetakwala n'azụ ihe dịka unu nya akọkwa na m. Unu mere nke ọma wee bata. Ọ kapakwa unu nwaanyị Ngozi Mmadụ, onye nkụzi Igbo gị na Igbo Amaka TV. Igbo niile asị m kudo dịrị unu. N'etufie gọbana n'izu gara aga anyị bidoro ịkpọ mkpa akwụkwọ dị iche iche ndị anyị nwere n'ala Igbo, ihe a na-akpọ ha n'asụsụ Igbo anyị. Ihe dịka onugbu, ụgụ, mgbọlọdị, ụkazi, ụtazi, achala, ahịhara na ndị otu ya. Link ị ga-eji wee nene ya bụ vidio ọ bụrụ na isonyeghị anyị dị n'ebe a na-edewapụta ife with the description box. For those of you whose today is the first time, you're more than welcome. This is your place to learn Igbo. And my name is Ngozi Mmadụ, your Igbo teacher. As I'm teaching you, I'm also teaching myself. So last week we mentioned all the vegetables we have in Igbo land and what they are called in Igbo language. The link to that video is there at the description box. So today tata anyị chọrọ ịmalite ebe anyị kwụsịrị ịkpọ nri dị iche iche ndị nwere n'ala Igbo. Unu ma na-abịa na nri n'ala Igbo na nri ka nkụ. Nri ka nkụ, ife a na-eli ka nkụ. Ife ndị obodo a na-eli abụrụkwa ife ndị obodo a na-eli. Onwe ife ndị obodo a na-eli ndị nke a nara eli. Ndị be anyị kịta ọ bụrụ na ịbịa na be anyị, ihe eji mara anyị bụ ofe nsala abụkwa nke anụ ewu na anụ ọkụkọ, nsala azụ ndụ. Anyị bụ ndị ji azụ eme nri ofe. Anyị na-eji azụ eme ụlị, anyị ejidere itinye ụlị n'ofe. Azụ ya alọlọ gị nye bụ ofe. Anyị nye gị azụ ndụ, anyị asụọlụ gị nri ji nọla na akwara aka wee sụọ, ọbụrụkwa pando. Proper pounded yam. A na-etinyere akpụ na garị. Ọ ife anyị enye gị. Ije na ngwa ebunyenu gị akpụrụakpụ mgbam na ofe achala na ofe ụkazi na ndị otu ya. Ị gaa ya dịka Nsụka ebunye gị ayara ya ka si na achịcha. Otu a ka nni dị n'ala Igbo anyị. Obodo niile nwere ifefa na-esi narịsị. Ọ nke a ka o ji wee magbuo onwe ya. Nya bụ unu ewekwenye iwe. Ọ bụrụ na mma akpọchara ife ndị bụ unu na-esi, biko kunu butuo m. Mana otu onye ka mbụ, otu ebe ka m si pụta. Nya ma ọ bụrụ na m akpọchara ihe ndị bụ unu na-esi, mee ka mmalụ na the comment section. Mana ebizigo m ala Igbo anyị okirikiri. Nya bụ amacha m ụfọdụ ihe ndị obodo niile na-eli. Nya bụ ọ bụrụ na mma ejisi ike kpọzuo ka mma. Ọ bụkwa na m akpatara biko mee ka mmalụ na the comment section. Ihe rọkwa ma ọ nwere ka ọ bụrụ na ọ nwere otu nwanne gị maọbụ nwanna gị ya ma ebe a ịma ife ndị obodo unu na-ele. Na-etufu ihe ọ bụla ka anyị gaa n'iru n'ihe nkụzi anyị nkebụsị kịta tụrụ mana ana m ekwu ka stay tuned. Bido na mkpụrụ osisi ndị bụ nri nya bụ ụkwa. Gịnị tigburu nwaanyị ga ụkwa dagburu nwaanyị ga. Otu a ka isi ụkwa nara ụkwa na-ebu ibu. Ọbịa bucha ike ya otu ọ daa ọbịa lee abịa pịa mkpụrụ ya. Ọlụ ka ọlụ dị n'ụkwa nya bụ nri amaka mana ọlụ dị ya. Picha anya bịa fụchapụrụ azụ ya anụ bịa wepụta ya otu ha bịa wepụta mkpụrụ ya iyi esi. Ụzọ dị iche iche ka na-esi kwa nwe ndị na-esi ya white otu anụnwa lie ya okwe n'idiro ingredient ma ọ bụrụ ndị oyibo. Nwekwara ndị na-agwụ ya agwọ. A na-agwụ ya wite ọka ma ị chọọ. Nwekwara ike ịgwọ ọsọsọ ya. Ịgwọcha ya otu ikupu mmiri iche kunye naanị ndị Igbo nwere nni. Bịa gwacha ya ihe nwere nwa obere onugbu na azụ ọkpọ bịa tinye n'ime Chineke. A na-eyekwa ụkwa eye. Ihe ya otu a na-eji akụ ya bụ pankanel wee na-ata ya maọbụ na iji akụ oyibo wee na-ata ya. Ihe ndị a bụcha oke nri ndị anyị nwere n'ala Igbo. Unu atanugokwa ụkwa eyere ya na akị maọbụ akụ oyibo. Ka anyị gaa n'iru n'ihe ọmụmụ anyị.
mkpụrụ osisi ọzọ bụkwa nri ka nri enwere n'ala Igbo bụ ụkpaka. Otu a ka ukwu isi a na-esi adị, otu a ka mkpụrụ ya na-esi adị tupu ewelizie ya bịa hazie eweli emebi ife niile eji eme. Nke bụ eziokwu bụ na amụrụ m ka esi ahazi ụkpaka oge ọ ka dị na mkpụrụ ya mana ọ bụrụzie na ọ dị otu anụ ama m ihe niile eji eme. Ihe dị iche iche ka eji ụkpaka eme. A na-agwọ ụgba agwọ, ịgwọsịa ya taa sọọsị ya. Otu esi agwọkwa African salad bụ abacha, otu a ka a na-esikwa agwọ ụkpaka sọọsị ya. Ịgwọ ọnya itinye azụ maọbụ na itinyeli ụmụ kpọmọ ha maọbụ nke ọbụla ọ bụ iwe tinye. Eji ụkpaka agwọ nkwọbi ụkpaka na-adịrọ n'ime anụ zuru oke maka na ine idiri ụkpaka ka e wee mee ya onutu na ife niile abụrụzi adachi. A na-eji ụkpaka eli ji, ọ bụ ji arụrụ arụ ka ọ bụ ji mmanụ otu anụnwa nke ọbụla ọ bụ jọs nwere ogili gwọkọtasịa ife niile ọnụ ma ose ma ayo nya bụ yabasị onions ịgwọkọtasịa ife niile a ị na-elie. Nke a bụ ụkpaka na ogede nya bụ plantain, ọ na-ama ajọ mma. Nke a bụ ụkpaka na ji agwara agwa etinyela ụkpaka iwelu ji mkpaakwụkwọ iwere mkpaakwụkwọ gwọsịa ji tinye ụkpaka n'ime. Nke a bụ ogede esili esi eji ụkpaka eri. A na-ejikwa ụkpaka esi ofe. Nwere ndị ji ụkpaka esi ofe mkpaakwụkwọ nya bụ vegetable soup maọbụ na fa ji esi ofe ọkwụrụ, ọ na-amakwa mma na ya. Nezienụ ka nke a dị n'ife niile abụrụ dachi Igbo kwenu. Otu ihe olili ọzọ sịkwa na-esi na-ewepụta nri dị iche iche bụ ọka na echetegolu m ugbo nna m bịa n'ugbo nna m otu a ka ọka si echi ebe niile. Ọka na-adị n'ụdị enwere ọka ọcha, nwere ndị nke na-acha edo edo, nwere ndị na-agbanyekwa ọcha agbanye edo otu anụnwa. A na-esi ọka esisie ya nwere ube maọbụ akụ oyibo wee taa anya. A na-arụ ọka arụ ya bụ roasted corn. A na-ejikwa ube maọbụ akụ oyibo wee taa ya. Ndị nke a na-agbanye otu anụnwa afọ kam ya n'anya. O nwere oge ọ na-elu ọka bịazie bịa kpọọ nkụ. Ọ bụzie na ọ kpọzie nkụ anụnwa, oge a ka ejisikwa emepụta ihe ndị ọzọ dịkwa iche iche, ihe dị ka akamụ. A na-ejikwa ọka na ọka ka na-esi ewepụta akamụ nya bụ pap. Ọkwa ọka ka a na-esi na ya wee na-eme agidi jelọfụ. Mgbe m nọ primary school ihe anụnwa nwe mgbe nna ha ego ya agidi. A na-esekwa agidi ọcha afọ kam ya na anyị were ofe ọkwụrụ wee rie ya maọbụ akara. Chimo Chineke nna akwa ọka ka a na-esi na ya wee na-ese agidi ọcha otu anụnwa. Ihe ọzọ sịkwa na-ejikwa ọka eme bụ ịgba ọka nya bụ otu esi esi mmanya otu a ka a na-esi ịgba ọka. Ịkwọcha ya akwa inidi ha ịbịa sebe ya esebe ka agidi iweli ya wee sie ịgba ọka otu anụnwa. Ọ makakwa try ya na ọ bụrụ na elibeghị. Igbo bụ Igbo, ebe a ka ihe ọmụmụ anyị nke taa abịa n'isi njedebe. Ọ ya adịkwa n'izu ọzọ oge anyị jewetara na series of learning. Eji m n'aka na onwe ihe ịmụta tata. Anyị amalite ebe anyị kwụsịrị n'izu na-abịa abịa. Ngwakwado ka ọ dị n'izu ọzọ ka m pụtakwana.